Mama m mụrụ m n'ụlọ wee hapụrụ nne m ochie wee pụọ wee kwaghalịba. Mụ na nne m ochie wee bụrụ. O wee lụọ ka ndụ 6 years old, mama m wee nụọ di wee bịa wee kpọrọ m. Mana ọ chọrọ ịkpọ m, nọ nne m ochie gwara ya sị anya bịa kpọrọ m ka ọ zụba m. Mama m wee kpọrọ m wee gbago Lagos wee lụọ nwaanyị a ga-akụlụ m tili m. Nke kasị njọ bụ na nna anyụ amịlị n'ụlọ. Nyụsa mamịlị, mama m asị m na m ga-alalụ na ya bụ mamịlị. Mgbe ụfọdụ nyụọ mamịlị, mama m ejidete m kpodo m isi n'ala sị na m ga-eweli ile lacha anya bụ mamịlị. O nwere ife a na-eme mmadụ mama m emerọ m. Mama m gwara di ya sị a na ọ bụrụ onye nwa mụrụ m. Mama m mekete m ife, di ya akwụla ọtọ na-asị ya na ọ bụ na ọ chọrọ ka mụ na ya bili ya kpọna m. Mama m jụ na ọ ma mkpọna m kama ọ na-emegbu m. Na-ebe ife mere nne m ka m amụrọ. Nwaanyị akụgide m ife, di eduzikwa yusto. Until ya ebido pụwa agbọghọbịa, ya nwere ala. Ka ala afọ bido pụba. Na ebe a na-edina n'ute na ana nkịtị mgbe ụfọdụ maka na anyụ amịrị ma ya asị anya dị na ana nkịtị mgbe ụfọdụ. Di wee bịa wee rigorie. Kwụsị nwoke anụnwa ma emu mbụrụ nwaanyị. Ebesiela m akwa. Mama m fụ m. Ntụ ma ọ ga-ajụba m ife melụ m. Ọ kụkwasa m ife n'enu ya. In fact, afọ m alụ. Nwoke a wee welu mgbe dike ra ka mgbe dike mmadụ na-abụ wee wakasịa m. Nnedi. Mmepe ọnụ ka ngwa mama m akụkwa m ife n'enu ya. Kwa abalị nwoke abata na-ada m amụsụ. Kwa abalị. Mgbe ụfọdụ ọṅụsịa mmanya dasịa m amụsụ odinela na ebe afọ. Ọ sị m na ọ bụrụ na ya teta ụla, o wee bụrụ na ya ka dị n'ebe enye gbuo m n'aka. Na olisie m ibọn gị ọ dapụ n'ụla. Mụnwa ga-emetekwa esef sị anya baa ka o jekwuru nwunye maka nwunye emefu m. Maka ọ bụrụ na nwunye efu m na ya na-abụ. Ntọbụ ọ ga-abalụ di mba ọ rigolu m gbube m. Ọ sị bụ nne na ife anụnwa bụ ife mami ya ji wee na-eme wee megide wee lụọ one day. One woman wee kwata na ya ada ebe fabi. Wee fụ mami ya wee kenebe mami ya kenesi ọbụna anyị na mami ya maara. The woman wee bili. Within the few months, the woman afụghị ife mami ya ji eme. Ọkụsị anya, onye ya nwere ife a na-eme mmadụ ada emie, ife lele ọkụ ka a na-eli. Ya kwụrụ ọtọ si n'ike taa arụ na-ebugheli ala, panti dọkasịla adọka ife ya na-esi na mmadụ pụọ. Na ife a na-agwa anyị ife a na nwoke anụnwa megidelie ife. Before linya wee fu period ya, na nwoke anụnwa alakata gị. Hai! Ụfọdụ ndị nne fiakwa. Ọ sị bụ nne ihe a na-aga o. This woman wee nekete anya olu ofu mbọsị ma bịa wee si enye ejegote ife. The woman wee sobie. Wepụta wee sị ya na ya maala ebe papia bi, na ya maala onye bụ papia. Ya jee chọọ papia before ha gbuo onye. Nwaanyị a wee gwasị anya masịalị atụ. Na enwere onye ego kedu ife a ga-eme. Ya wee gba nkịtị na-ede this man. Kwa ọbịa na lisi enye ibọn gị nya asachi abịa maka mgbe ụfọdụ ọ bata na ọ na-apụ ego na akpa were abịa. O wee luo datide o wee bata nwụsịa mmanya wee libie ibọn gị lisi enye ibọn gị wee dapụ n'ụla. Ya wee tie aka na akpa wee fọchakọla ego niile dị na akpa ya wee baa moto wee jebe ebe papi ya nọ. Wee jegide wee bata wee luo. Ọbụna papi anụgo nwaanyị amụtasị ụmụaka ka bata anya wee nebe this man. The man na-asị a kedu onye ya bụ na ebebe akwa. Na akwa ka ya na-ebe bekete the man kunye ọdụka ọmaalụ. Maka na ife ya na ya yili papi ya. O wee makụdị efe na agba wee bebe akwa besie. Ya wee bido wee kọbalị ya. Papi ya daa na na-ebe akwa ka ụmụaka. Wee sị ya na ya chọrọ ịchọtakwana ya, na ya chọtara ya mana mgbe ya ji wee bịa sị na mami ya anụgo di na oduolie. Na o nwere ife ya nwere ike ime. Na o nwere ife ya nwere ike ime. Mana oge ọbụla na ụdị niile n'ute ya na-ebe ya jee jụọ nwanne ya nwaanyị. Ya na papi ya besie akwa. Papi ya wee sị ya na ọma nchighezi. Sọọsọ akwa afọ ya yi wee gbapụ ọsọ ka ya yi. Papi ya wee pụọ wee goli akwa gosieli akwa. Wee kpọọ nwanne ya nwaanyị. Ụmụ ya niile n'obodo oyibo. Wee sị ya na nwa ya afọ agbanatakwutie. Nwanne ya nwaanyị atie wee sị anya duteli enye. Papi ya wee duru ya wee dujele nwanne ya nwaanyị. Galụ na nke this woman. O wepụlụ n'obodo oyibo ka akpọtara ya. Ya n'ụwa ọzọ ka abatara. For the first time ya ji ncha wee saa arụ. Na-abụghị ncha eji asa afele.
for the first time ka alalụ na fom na ndụ ya niile. For the first time ka a nwee room nke. For the first time ka a nọ na dining lie nne. For the first time ka a tara anụ. For the first time. Oh! Ka a nwee mirror, nwee eye pencil, nwee ife niile nwaanyị na-enwe, golie panty, golie skirt. Ọ sị m nne ala gbea. Ya mara ụdị joy. Ya wee kọbalụ nwaanyị a na-ebe. Ya na-ebe dị woman na-ebe. Dị woman si ebesine. Nakwa ịfụrụ na ya amụgologo dịka nwa. Ị chọkwala ije akwụkwọ? Ya sị ya yes. Eje regista anya anyị bido school. Ya pụta ụtụtụ ndị na-esi nri akpọta enyi jụọ ya ife ya ga-eri. Esie nri nye enye eri ya. Ya jesi akwụkwọ bata ya ejebe lesson. Ya mesia lesson ya bata. This woman fụ na ya chọrọ ịgụ akwụkwọ wee nyebeli aka. Ya wee gụba. Ozugbo ya na-efinish secondary school ya banye nursing school. Ya bido mebe nursing. Ozugbo ya na-efinish nursing na the woman dị connected. Ọkpọ one hospital, big hospital, Sifani ya nwere mmadụ. Ewekwe nye n'ọlụ na ya alụba ọlụ. Na o nwere one medical doctor na ebe afọ. Gụlụ akwụkwọ n'obodo oyibo wee bata Naịjirịa bịa lụọ ọlụ. Ọfụ ya tụọ sị na ya ga-anụ ya. Echekwa na ekwulegwuo. This guy sị na ya adọghị ya na o kwere ife ekwutele. Na ekwerekwe ka fali ibon gị o. O bidokwe bịaba befa o. Pịa akpabakwa ọdabakwa o. Ọ sị m nne. O wee jụọ ya ka ị maka mami anya sị ya na mami ya anwụgo. Nye nwere mama. Waka akụkọ nke a ọ sị m nne. Na ka na-agwa anyị ife a na ya ji ụmụ na-atọ. Nọ na-abụ ya dị ime ya akwụsị ọlụ duto na dị efole ya n'ahịa na ọ chọrọ stress. Ya nwee moto na-abụ ya na-agba ya dị very happy. Ọ sị m kama na mgbe afọ ya gbara ọsọ gbanata be nne ya after 2 weeks mami achọrọ ya bịa. Papịa wee nye adreesị ebe ọ nọ. Mami a wee jalụ wee bịa bọsị afọ. Wee sị na ya bịara efe ya. Ya wee gwafa fagwu ya na ya chọrọ efe ya. Na ya mụrụ mgbe mami ya na di eji wee kwa atakwa na the same city ebe ya na aunty ebi. Na ife a na-akọla anyị ihe abụ. Na ya dị ime n'ọnụ ụlọ. Na ya dị ejesi ụlọ ọgwụ. Mana ya na-alụ ọlụ. Wasi na nwaanyị achịlụ faịlụ chijekwalu di na hospital. Ya wee na-abata n'anya fụ nwaanyị na-eficha ụlọ ọbụla mami ya. Ọ sị m nna ọbụla mami ya. Ya wee zolo banye n'ọfịs wee jụba di esi akedu ife nwaanyị a na-alụ. Ọ bụrụ na mami a bịara ụlọ ọgwụ. Ewee treat si enye n'ọfụrụ ego ụgwọ ụlọ ọgwụ ọ ga-akwụ. Ewee sị na ọ ga-anọ wee fichebe ụlọ ofichesi ụlọ wee naba. Ụwa nke a dị egwu. Ọ sị m nne. Ife a gbujisi enye aka na ụkwụ na ya mara ife a ga-eme. Ya wee na-anụ ụlọ wee na-eche ife a ga-eme. Na mgbe ụfọdụ ya na-eme charity kwụọla ụfọdụ ụgwọ ịghọta na mgbe ụfọdụ na di na-eme kwụọla ụfọdụ ụgwọ. Ọ sị m nne. Kedu ife ọdụ unu ka ọnya mee? Na nwaanyị disavụrụ ka akwụọrị ụgwọ n'ọgwụ. Na nwaanyị a disavụ ka o fichegide ụlọ afọ ọntịla ọkwụsị ụgwọ o ji. Ọ sị m nne na ya chọrọ ka nwaanyị abata na ndụ ya. Na ya chọkwu ka di malụ na nwaanyị a nọ ndụ. Ịghọtago? Ya nwere ike isi n'azụ kwụọrị ụgwọ as in charity ya naba. Mana ife a chọrọ ịma bụ nwaanyị a o disavụrụ ka akwụọrị ụgwọ ka ọ naba. Nwaanyị a o disavụrụ ịfụ ya lee anya mịa afọzi ya. Maka na mgbe a nụrụ di na ya gwara ya. Nwaanyị a o kwesịrị ka a melie ife ọma ọbụla na ndụ ya. Kedu ife a melụ na ọ mụtọrọ ya amụtọ? Ọnya nwa gbasara ụkwụ mgbe ọ gbasara ụkwụ atụbịa ime. O ji wee gba nkịtị di wee na-esi ya ibongi wee segide na ife ejere wee chema bụ na akụkọ ndụ ya dọrọ maka di enu ya. Maka na di na-afụta ya dọka ọganyala. Maka ebe o si wee nụ ya. Abụ ịghọtago na ya chọrọ ọdụ stories na ndụ ya. So nwanne m kedu ife ilu? Kedu ife ọdụgo ka ọ dịsị lady mee na? Onye gbagala na mami akwụọrị ụgwọ n'ọgwụ. Kọtala ekwensu dị n'isi ejebe. Ka onye arapụ ya ka o fichebe ụlọ fichete ụlọ afọ very well no ife o deserve. Kedu ife isi m kwuo? Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.